onye ji akali onwe ya n'elu ụwa akafu elu ala na so otu onye riekwa na agbọ ya gboro ya na afọ ye afọ na true story o a na-ekwu na nkịtị onye chi Chineke nara m ugwu m Chineke narakwa ya ugwu yo true talk olileanya m nọkwanụ n'eluigwe ebe Chineke kere m ọ ga-asọ m ma m bụrụ otu onye n'ime ndị niile kwere ekwe anyị si onye yọrọ ụwa ya biko na-akwụ ma n'aka ya ọdọ n'ihi na Chike rụrụ ụwa nwanne anya m akwa na onye ewe onye ọma olileanya m nọkwanụ n'eluigwe ebe Chineke kere m ọ ga-asọ m ma m bụrụ otu onye n'ime ndị niile kwere ekwe anyị si onye yọrọ ụwa ya biko na-akwụ ma n'aka ya ọdọ n'ihi na Chike rụrụ ụwa nwanne anya m akwa na onye ewe onye ọma mụ na ezinụlọ m mụ na ezinụlọ m olileanya ka anyị ga-efe Chineke dị ndụ ọ nọ n'aka Chineke kere eluigwe n'elu ụwa ebe ahụ ka olileanya anyị ọpụpụ m na mbata m ịgọ n'ole ọ nọ n'aka Chineke ezi nwanne m nwoke onye kere eluigwe na olileanya gọ n'ole ezi nwanne m nwaanyị lee were olileanya gị tiga n'aka Chineke na onye kere gịnị mana asịla anyị nwere onye ọma ọkala nyefelila asịla anyị nwere nku ọ na-anya efe ike agwụla dibịa ụwa o ike agwụla dibịa ụwa o ike agwụla dibịa ụwa olileanya m nọ n'aka Chineke onye kere igwe n'ala brọda m olileanya m nọ n'aka Chineke onye kere eluigwe n'ala le asịla m nwere nku brọda le nwanne ahụ na mefe asịkwala m nwere nku dadile enyi m ahụ na mefe olileanya m nọkwanụ n'eluigwe ebe Chineke kere m ọ ga-asọ m ma m bụrụ otu onye n'ime ndị niile kwere ekwe anyị si onye yọrọ ụwa ya biko na-akwụ ma n'aka ya ọdọ n'ihi na Chike rụrụ ụwa nwanne ya ma akwado onye ewe onye ọma ole ma anyị ji agakwanụ ole ma anyị ji eme ole n'ụba anyị ji eme anyị ma nwanne m brọda anyị fụkwa na gaje onye ya nwanne ya gbagaje ya fụgo ụzọ chanwụchi mmụọ chanwụchi mmụọ ama m onye nso ma m onye nso ama m onye nso ama m onye nso ama m onye nga n'iso n'elu ụwa ya rerela m mma I go follow Jesus now ama m onye m gị so n'elu ụwa brọda m ya rugbogo n'ihi na ike agwụla dibịa ụwa ama m onye m gị so n'eke ama m onye m gị so n'orela ama m onye m gị so n'afọ ama m onye m so na mkpọ kọta asịkwala anyị nwere na nku nwanne ọkwala ya efe asịkwala anyị nwere nku enyi m ọ na-anya efe n'ihi na ọ bụ ebe ndụ dị anyị efela fekoro Chukwu kere anyị anyị efekwuru Chukwu kere anyị n'ihi na ike agwụla dibịa ụwa ike agwụla dibịa ụwa o ike agwụla dibịa ụwa so mana ma m onye nso ma m onye nso onye mega ya omega tụkwasị ya chi ya o ji ihe nwata weli aka elu aka ga-elu ụwa ga-ewedata anya m onye anyị so anya m onye anyị so olileanya m nọkwanụ n'eluigwe ebe Chineke kere m injinia ọ ga-asọ m ma m bụrụ otu onye n'ime ndị niile kwere Chineke anyị si onye yọrọ ụwa ya biko na-akwụ ma n'aka ya ọdọ onye mama n'ihi na Chike rụrụ ụwa nwanne anya m akwa na onye ewe onye ọma nnabechi aja ya dị oke uru ọnụọchejile ekpere ya fụhụ ọkụ ọkwa na ajụ m ije nkwụ ka bịa m ọnụ gamara ọsa mbufu ya erula na so anwa gbekwa n'osezari ọba na-arị n'Ishagama ọla nọ ga-egwuru so ọba na-arị injinia Kasi ọ gị na onye ịkara aka kama ebe chimekwuo gị shama ga-ekwuo ile ebe kacha mara inye abako
ahụ na-echichi chiri echi anye anye aga m ekwu ọbarazi ebe kwuru ekwu ofola ya dale anye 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 aga m ekwu ebe kwuru ekwu ofola ya ebe mchimekwu gị shama ga-ekwu alawere nwanne ebe kacha mara ịnya bago antine anye anye aga m ekwu nani nwe mmiri ebe kwuru ekwu ofola ya anye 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 aga m ekwu ojasa gbakuru ọgụ ebe kwuru ekwu onye ọma ọma ya akara ka anyị ji bi ụwa nwanne ojile nwere akara ka anyị ji bi ụwa konye iledu ya na so akara ka gị n'elu ụwa ọ na-akwedu gị ọ bụ injinia Kesi akara ka ga-eledu gị onye Chukwu goziri ọgoziela ya anyị si onye shiri koshiri n'elu ụwa ya zere mana afọ ime ji ama ọgaranya ji ama ya ama n'ihi na ama ajụ ka ya ka kpachara anya ya dadebo onye mara ma enwere ihe m na-achọkwa ịgwa gị I want to tell you something now onye mara m biko gezie tie just listen very carefully dibịa dowere broda anyị ji akụ bongo gịba n'ime Owere anyị wụ ndị bongonu egwe ji mara Owere anyị ji akụ bongo anyị ji agari ụwa niile ọ bụ ji mee anyị ji akụ egwu anyị ji agari ebe niile nu anyị akụrụla egwu bongo garuo na Abuja anyị jekwara Rivers State anyị akụrụla egwu bongo garuo na Calabar anyị jekwara na Nembe anyị akụrụla egwu bongo baga na America gwokọma United States of America anyị akụchala egwu ahụ yoruokpo Owere ịbadịbe Owere taa anyị nwere ndị bongonu Sara Owiwa nwokọma o jikwa akụ bongo jere izu ije ndeja nọchile o ji akụ bongonu bongo aberewa owigiri nwa afọ nnazi ejikwa akụ bongo mushemme eluigwe gbuole bongo kọmanda David Yezambo nne m chanje bogae anyị ekelela gị boganjo koko Jizọs wee nara akpa ekele semụrụ aka nkekere bole fọrị na nne m eze bongo ụwa niile eze bongo ụwa niile achime ekelela gị adọmaka mana ebe fọrị na nwanne m wee eze bongo ụmakala Owere cha achima wee kewuko sogo eze onye zebrigwe ebe fọrị na nwoke ọma wee eze bongo Imo steeti ye chima wee kewuko sogo eze onye nkuzi bongo ebe mchimekwu gị shama ga-ekwu ala Owere nwe m ne ebe kacha mara nwe m na ụlọ bejisie ọṅụkpo jareno akụkụ gara aga mmanụ gara ya ebe kwuru ekwu elu ụlọ ya ofu ụlọ ya ewe mgbọjari da ebe kwuru ekwu ụlọ ya dazandale aka ụzọ ma ị na-anụ onye akwụkwọ ji daza akpa abụrụ ma aji etoro anachọ ya buru nna ya ọkpa n'ire ọma eji efu okwu mana obe ya dụ ka chi gị kpachara anya gị gotedem fọrị na wụ nwanne m amaghị arị mma eze bongo ụwa niile ọwụ nna m ukwu my senior bro anyị jekuchebu ahụ ndị mma na parị anụ ya njọ I love you nwofu dọgboro ụzọ nwa shimanụ degodetọ ha chichọma chafọrị na chima mgbe kona don't mind them chafọrị na chima anwe ebili ọgụhụna ide mind them ọwụ gịnị na-adọkwanụ amamihe na-adọla anyị nụ echi nwanne nwoke my mentor musically foreign na you are my mentor ọgajirago onye buga yobuga ya kpachara anya ya na demo mede man yourself ebe foreign na nwanne m weze bongo nna ukwu achịma nweke na akparala gị mkparanụ anyị jirila ya mkparanụ nwanne nwoke mede m ọ na-aghọla n'eze bongo Imo steeti ye chima nweke akparala mkpara ya onye nkuzi bongo ebe m chimekwu gị shama ga-ekwu
ebi kacha mara Inyabako hepụrụ onye fe eze eze ruo ya aka nụ aga m ekwu Kemi kwuru ekwu ofola ya letuola na dada Aye aga m ekwu onwe ya dọgara ma nwanne m atọ Kemi kwuru ekwu ofola ya onye ṅụọ na mme ya ṅụkwala mme if you are drunk don't drink o atarị gwara ndị ọgọ ya chinwole jichakwa ya anya n'ihi na egwu nchakasị anya na ha eru monkey agile na because 3 na 3 adụmaka egbukwara nwa enwe ndị nga anya jem n'ahịa nwekwara ke gị so ya ni kama ndị agụchile nwana ọ garịla gị ma nna m ukwu Godfather Ayazoma onye bolu ewe Ayazoma onye bolu ile ewe Ayazoma onye bolu nne ya Ayazoma onye bolu Ayazoma onye bolu nne ya Ayazoma onye bolu ayazo ọwa gbakọ gbaka nyọ mayịrị ya etu fụfụ ayo were azọla Ayazoma onye bolu nne ya Ayazoma ndị nga anya ya ọmana ya ewe Ayazoma onye bolu nne ya ajịmajụ mmanụ nwekwara ke gị so ya n'iyo Ayazoma onye bolu nne ya Ayazoma aya ekuko were Ayazoma onye o were azụmanụ ajịma nwekwara ke gị so ya ni Ayazoma onye bolu nne ya ayazo ọrịa bibi eze na azụọla Ayazoma onye bolu nne ya Ayazoma ụwa anyị yọrọ sawayo Ayazoma onye bolu nne ya ọkpụ onye zujuru abụọ ya barala manụ Ayazoma onye bolu nne ya Ayazoma ayazoma na onye moluwe ayazoma onye moluwe ayazoma onye molu nne ya ayazo to God ayazoma onye molu nne ya ayarịarịa azụmana ayarịarịa bazụmana brodale onwe onye molu nne ya ayazo aya owere azụmana onwe onye molu nne ya ayazoma onye molu nne ya ma ayazụọ aya ọnịcha azụma broda be onye ma olu nne ya ụwawa ahịa onye zujuru ya ala ayazụ ayazụma na onye ma oluwe ayazụ onye ma oluwe ayazụma na onye ma olu ya ayazụ aya owere azụọla Ayazoma onye bolu nne ya Ayazoma aya owere azụọla Ayazoma onye bolu nne ya Ayazoma otu ọnịcha ha azụma Ayazoma onye bolu nne ya Ayazoma ụwa anyị yọrọ wa ya Ayazoma onye bolu nne ya Ayazoma ọwa awayo onye zujuru abụ ya parali aya Oliver diko kalala onye zujuru abụkwa ya parali aya zụma Oliver diko kuwe onye zujuru abụkwa ya para ya la manụ aya zụma ụwa anyị yọrọ wayo onye ọwụlụ turu ya mana lụọla aya zụma ụwa anyị yọrọ sọwa ya onye nọjuru n'elu uwe ya ebi aya o nwere onye ga-anwụ anwụnụ aya zụma onye ma olu nne ya aya zụọ Ferdinand ọnụ manager Longman Nigerian PLC igwe okorobịa obike o na ngọkpala Chief Trochas Okorocha owele ndị Igbo owele ịkaraka Look me I ọwụ gịnị n'ala Igbo Sagama ya ugile manụmanya prọfesọ ndị okeke onye uke Director General Nigerian Stock Exchange gbanale manụ melele onye ọzọ ezinne ya elele onye ọzọ enwe m anya m jele ndị mma ịkaraka ya le manụ melekwala onye ọzọ elele onye ọzọ anyị enwe anya anyị jele ndị mma Manu melele onye ọzọ Elele onye ọzọ anyị nwanyị elele mma omemgbe ji elu ụwa biko gị lema nwanne onye jikọ jika nyedo nwanne goro ihe anyị enwe anya anyị jilele ndị mma My Bible tells me so. He who findeth a good wife findeth a good thing
jikọrọ ọnụ nye tinye na nkewa ahụ. ndị okeke onye uke Ahụrụ gị n'anya. iji Nigeria Stock Exchange onye ọma mara mma ịkara aka Erikwanụ maka Chief Udom. omee ka fụrụ n'anya n'ala Igbo niile eji nwafọ kpalale Ekele kwara mọnere bụ Bijeke o. lemanụ melele onye ọzọ Oke kọpala. elele onye ọzọ anyị nwaanyị anyị na-ele ndị mma lemanụ melele onye ọzọ Ebe melele onye ọzọ. elele onye ọzọ anyị nwaanyị anyị na-ele ndị mma lemanụ melele onye ọzọ elele onye ọzọ anyị nwaanyị anyị na-ele ndị mma lemelele onye ọzọ Tukumi. elelile onye ọzọ anyị nwaanyị anyị ji ele ndị mma Nanu ka no da person. Aịzaya lee onye polisi ye Okwadu doche. anyị enwe n'anya anyị ji na-ele ndị mma nwa amadi Ega njerago. injinia Rufus Dike ọchịrị ọzụọ mekanik vileji onye mma mma abebi chere sa nne ya ọbụma n'anya ma ya ewere ya nkọrị o ji abọ ya emegbu bebi ololololo abebi chere na sa nne ya ọbụma n'anya ma ya ewere ya nkọrị o ji abọ ya emegbu bebi ololololo Mama. ị na-ahụ na bebi nwanyị ma ya arị mma ịhụkwana m bebi nwanyị ma ya arị mma ma kpọọ ya ododo kpọọ ya anyasụ tupu ya emema ya omemara agwara m bebi magwao chi ya legide onwe ya nye nọ nna ya echecha nne ya rugbola anọ ya ya echecha nne ya rugbola anọ ya onye na-ahụkwa na bebi m mgbajiela m bebi m o chi ya bịakwala ma ji ọnụ ya jojo ana m ere m ya niile n'ụwa ele anyị ma ahụ na mee bịakwala ka isi enu m o ọwa oge bata jọb obi m ebe ọ na-awụ nọ anya ejere ụwa Ofi anale. ele anyị ma ahụ na mee bịakwala ka isi enu m o ọwa oge bata jọb obi m ebe ọ na-awụ nọ anya ejere ụwa iwe nwanne jikwa n'erula ya n'ọgụgụ iwe nwanne jikwa n'erula ya n'ọgụgụ ịchọrọchi ihe ga werere m ịchọrọchi ihe ga werere m werekwala okporoko ji gwọọla m gba ma ihe ga ma Onye werere m nọ nọ gerekpo. idukwa yo kaji ma ọwụ ka nda ọ na-aga ma werere Dale. ọ na-aga ma werere America le. ọ na-aga ma werere Ọrụ na anya bịaruola o. okporoko jikwala m gba ọ na-aga ma Onye mere ma bịa ma o. ikwe ya ọkaji na kanda ọ na-aga ma America le na anyị o. akwanyị nọ nwa anyị nọ e Aso ibi o. ojiechebe osi bịa chichima nweke na ndị egwu ya ka biko bịamakwalanụ bịamanụ na America bịakụla na anyị egwu Aso ihapụ. anyị akparala egwu jeruo na America e United States of America. anyị ebido n'igwu egwu anyị eji amara Igbo bongo anyị ebidola egwu eji mara Owerri hụna ụmụnne m ndị n'ebe a ụmụnna m ndị n'ebe a nwa gbam egwu anyị ejikwa na gamba ga n'obodo bongo nwa gbarama na egwu anyị eje mbeje manyị jiri kwụsị egwu manyị jiri kwụsị egwu nwanyị bekee abịa jụọ n'anya jojo nne ya shi olee ndị eji ma ọjị ote yapa asaladie yapa asaladie ịga n'ọbara eze Chibeke na ndị egwu ya shanyiri enu masịja ụlọ anyị ejila salad eme ọjị o ịchọsi anyị kụmadụbọ ịchọsi anyị bidokwa make we continue werekwala okporoko ji gwọọla anyị gba ma ihe gama werere ya ahụ woriri anyị eji eri Owerri anyị ma ihe gama werere ọ na-aga ma werere ọ na-aga ma werere were okporoko ji
jikwala m ụgba ọ na-aga ma Orere okporoko tikwa ya ọkashi na kanda ọ na-aga ma werere omemma nnejile omemma mazuru ahụ onye chi ya nyere ha o nyere ya n'elu ụwa akara aka ijiri bịa ụwa nwanne m na so akara aka onye na-edu ya akara aka onye na-edu ya onye ọbụla mega ka omega nụ n'elu ụwa ahụna asị m ya biko gbakwu maka ọdọọrịa ma chukwu ihe ọwụli na-eme anything wey you dey do ihe ọwụli na-eme werekwanụ nwayọ tiganụ ya kacha ileke gị onye ọma nọ iji nwayọ tiga ya kacha ileke ya agaala gị were were silili welele ị na-agụ akwụkwọ you be student ị na-agụ akwụkwọ abeg bend down pasali isi gị maka mmụta nwanne ji ị na-anụ onye nkuzi kụziela gị ya ba n'oge isi maka onwe onye meji ị chọrọ chi ihe gama were were ihe gadụ were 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 obodo koji kpọla anyị baa tati ikwanụ ya ọkaji ma ọnwụ ka ndị anyị kalisa nne m lee pam ị na-anụ mgba werela okporo koji kpọla anyị baa kalisa lee idukwanụ ya ọkaji ma ọnwụ ka ndị ahụ akashimile ị na-ala owere werekwala okporoko ji gbọla n'ụba akashimile akashimi ị na-anụ n'olu ihe onye mma nne m le ndaleti mgba were n'okporoko ji gbọla n'ụba eletile kama idukwanụ ya ọkaji ma ọwụ ka nda anti gbẹgbẹgbẹ anti gbẹgbẹ anti gbẹgbẹ gbẹgbẹ lọbọdọ koji bọlá mọ bá anti gbẹgbẹgbẹ lé ìdúgbà yọ kájí mọ kàdá wẹrẹwẹrẹ wẹrẹwẹrẹ ọnagama werere ọnagama ọnagama werere were okporo koji bọla m ụgba ọnagama werere tikwa ya ọkashi na kanda ọnagama werere ọnagama werere ọnagama werere Timmo wele no wele koji bọlá nyuba generation of ande nwere gbebe mana motigano ya kaji ma unu kanda ọnagama werere chọrọ chi ihe gaji tụbọ ụmụaka owere anyị ụmụaka owere ndị nọ Lagos ndọma nọ n'olugbo ụmụaka owere ndị nọ Kalaba ndamegugwu ụmụ owere ndị na Abuja ndị na ala bekee were rọkazio n'inu n'oboroko na kanda ma ọbụba ọ na-agaji tụbọ onye mega ka omega oji na chi akara ka anyị jiri bịa ụwa ya ejilebe na ya hicha onye ewu ka ọ bụ n'elu ụwa si m ya kelee ma akpanụ Chukwu anyị chikwana onye shiri ka o shiri ya zere ọnagama werere ọnagama werere were okporoko ji bọla m ụgba ọnagama werere tikwa ya ọkashi na kanda ọnagama werere ọnagama werere Okechukwu ọnagama werere Germany jaime bole di okele okenjokule tikwa ya ọkashi na kanda ọnagama werere mama confidence mu chimwo were boroko jigbo mana anyụba chimwo tidukwanụ ya ọkaji ma ọ bụ n'ụkanda yeze bụ ka anyị le krabụ Dr. Safori na mgba were gbala okporoko jigbo nna m gba amaghị kama sekem eluigwe gbuole sekem sekem pom pom poto pom pom ọnagama werere tikwa ya ọkashi na kanda ọnagama werere ọnagama werere okporoko jigbọla amụbawo dale tikwa ya ọkashi kaji ma ọkanda ọnagama werere